Ndị mmadụ si n'ebe lụrụ obodo 15 na kansụl ime obodo Orumba South agbakọgo ọnụ n'ebe a nọ wee merube mmemme wee kesaa akpa osikapa bụ nke riri nne ekere maka ụmụ akwụkwọ nakwa ndị dịgasị iche iche n'oge ha gbakọtara ọnụ na Ụmụnze. Mayor nke ya bụ kansụl Honorable Shedrack Azubike mere ihe ndị anụnwa. Joseph Egbeocha nọ ebe a ma wetara anyị ozi aka anyị soro Joseph. Ha ndị ahụ litere erere ka onye ji ọkwa chairman nke APGA Ward na Nọkịja Maazị Victor Okoli, onye ji ọkwa woman leader otu APGA na obodo Obodo Oriakụ Chibugo Nwankwọ nakwa onye ndu ndị ntorobịa n'otu ndọrọndọrọ ọchịchị APGA na-akpụ Maazị Ikechukwu Okeke, ndị toro Honorable Azubike maka ọrụ mmepe ọ na-abagide na ya bụ mpaghara, kọwara na obodo ruru 20 na ya bụ okpuru ọchịchị bụ ndị ritekwara erere n'ọrụ ụzọ ọchịchị gọvanọ Chukwuma Soludo na-arụ, ma kọwaa nke a dịka nke ahụtabeghị na mbụ, nke mere otu ndọrọndọrọ ọchịchị APGA ga-eji tụrụ ugo mmeri na nrọpụta a ga-eme n'afọ 2025 na mpaghara ebe ahụ. Na mbụ n'okwu ya ka onyeisi oche otu ndọrọndọrọ ọchịchị APGA n'okpuru ọchịchị Orumba South bụ Maazị Chike Nwafọ nọrọ kọwaa na nrọpụta arọpụtara Maazị Azubike ka ọ bụrụ onyeisi oche okpuru ọchịchị ime obodo ahụ bụ atụmatụ mara mma, ma gbakwunye na n'ihi ezigbo ọrụ gọvanọ Chukwuma Soludo ji n'aka na ndị mpaghara ebe ahụ ga-enye ya nkwado zuru oke dịka ọ na-achọ ịzọghachi ọkwa aka na-achị steeti a n'afọ 2025. Onye chịkọbara ya bụ mmemme ma bụrụkwa onye ji ọkwa Mayor nke Orumba South Local Government Area bụ Honorable Azubike, onye kọwara na ya nwere mkpanite iji otu ya akpọrọ Nwabugo Empowerment Foundation wee gosipụta ịfụnanya nye ndị mmadụ n'oge Ekeresimesi a. Gwara ndị mpaghara ebe ahụ ka ha gbaa mbọ na ha gbasoro amụma mmepe akpọrọ Public Private Community Partnership bụ nke gọvanọ Soludo ji abagide ọrụ mmepe na steeti a. Site n'Ụmụnze nke dị n'okpuru ọchịchị Orumba South, abụ Joseph Egbeocha maka akụkọ ụwa ABS.